Ka m gositara gị nri ogbenye ndị ọgaranya na-erizi ugbu a. N'ala Naịjirịa dịka n'afọ 30 maọbụ afọ 40 gara aga, a na-ahụta ụfọdụ nri dịka nri ndị ihe na-esiri ike. Ọtụtụ nri ndị a bụ nri ndị mmadụ na-enwetara onwe ha n'ugbo maọbụ zụta ha ọnụ ala n'ime ahịa n'ihi na ndị na-achọ ha adịghị ọtụtụ. Mana ugbu a, nri ndị a bụzi nri na-amasị ndị ọgaranya n'ihi mbawanye ọrịa tara nchara dịka ọrịa obi, ọrịa shuga, ọrịa ọbara mgbali elu. Ọtụrụ ọkara ya bụ stroke, kansa, oke ibu bụ ọrịa a na-ewe dịka ọrịa ndị ọgaranya. Egwu ọrịa ndị a mere ọtụtụ ndị mmadụ jizi alaghachi azụ na nri ndị a na-eledabu anya, nke mere na ugbu a nri ndị a na-adazi oke ọnụ n'ahịa, nke bụ na ụmụ ogbenye anaghịzi azụtanwu ha. Lee nri ndị ahụ ebe a. Nke mbụ bụ gịnị? Azụ friji, ya bụ ice fish. Nke abụọ bụ gịnị? Ede, ọ bụghịkwa ede ụkpọrọ eji ete ofe, ede a na-eri eri ka m na-ekwu maka ya. Nke atọ bụ gịnị? Kanda, ụfọdụ na-akpọ ya akpọmọ. Dịka ndị ọkachamara si wee kọwaa, kanda enweghị abụba nke o ji enwe mmanụ ọjọọ. Nke anọ bụ gịnị? Ojoko. Ịmazin, dịka ndị ọkachamara ahụike si wee kọwaa, ojoko bụ nri na-edochi ahụ, ọkachasị mgbe esiri na-achaghị acha. Ejula, ugbu a iji ejula wee si nri bụzi akara eji wee mara ndị ọgaranya n'ihi oke ọnụ ọ na-ada n'ahịa. Ọgaranya enwebughị ihe eji ejula eme na mgbe mbụ n'ihi na dịka ndị Igbo ji wee kwuo okwu sị, ahụhụ dị n'imechi ejula. Nke isii, garị. Garị ọkpọtụ gị n'anya ka m si wee kpọ garị. Iruo n'ahịa ugbu a, ọgaranya na ogbenye na-azọzi garị azọ, nke bụ na ọ naghịzi ekwe awata aka. Nke asaa bụ agwa. Agwa bụbu nri eji wee mara ndị ogbenye, mana ugbu a ndị ọgaranya na-erizi agwa aghara aghara. Nke asatọ bụ gịnị? Ụkwa. Ịmazi na ihe dị n'ụkwa. Na mgbe mbụ, ndị ọgaranya na-eleghara ụkwa anya, ikekwe ọ bụrụ n'ihi ahụhụ dị n'ịkwado ya, mana ugbu a ọ bụzi ndị ji ego na-eri ụkwa. Ngwa ugbu a abịa na mmemme esiri ụkwa, mmemme ọbụla esiri ụkwa na ịmanụ mmemme katara aka, mmemme enwere ndị oke mmadụ na ya. Na mmemme ọbụla esiri ụkwa, ogbenye anaghị ahụ ụkwa rie, ọ naanị ndị ọgaranya. Nke itoolu bụ gịnị? Ji mmiri. Ji mmiri, o nwere ndị na-akpọ ya ji abana. Ji mmiri bụ nri ndị mmadụ anaghị erikarị na mbụ n'ihi na ọ naghị atọ ka ji. Naanị ndị ogbenye bụ ndị ji achụ agụụ, mana ugbu a ndị nwere ọrịa shuga jizie wee mere nri. Nke iri ma bụrụ nke ikpeazụ, ịcha. Ịcha, ndị enweghị ego na-ejibu ịcha esi nri oge ha enweghị ego anụ maọbụ azụ, mana ugbu a ịcha bụzi maka ndị nwere ego n'ihi oke ọnụ ọ na-ada n'ahịa. O nwekwara nri ndị ọzọ, mana ka anyị jide ya ebe a.